etu anyị si kwubi egwu ka ọ ga-adịrị anyị ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị were ọjị ejide ọjị n'aka ejide Chukwu jide ndị mụ na ndị anyị ji ọjị na-eche Chineke ezumezu Chineke okpobie echeta obi esi ike Chukwu nke nna anyị ha anyị akpọpụ obi na-akpọgide nna nna anyị ha ebe ọ na-esi wee pụta onwe onye dara n'elu anyị si na mmadụ wee pụta na ọ Chukwu bụ isi anyị na-asụ Chukwu nara ekele n'ụbọchị taa. Asị na ọ ga-adịrị na anyị mmanụ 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 asị ndị anyị ga-adị ka echi nọ ihe echi anaghị agwụ agwụ asị na ọchụkwa ọ ga-eme ọdachi na-aga anya onye si gị na njikọdo ndụ a ga-ejekwana ụlọ akwa ya anyị na-asị ihe ọma ka anyị na-asị ya gbakọ anyị akụ niile nke ụwa ọdụ n'elu ya daa nna anyị n'ala ọdụ na ya pụrụ anyị ome ihe ọ na-etiri aka wa ọgazi ọgazi anyị na-asị ezinụlọ anyị ga na-enwe ọganihu ọnwụ ike ha bịara na anyị ndụ dịka echi ihe echere ha gwụrụ agwụ asị ka anyị na-adọta ndụ ka anyị na-arịọ ahụ ọma arụ isi ike asị na arụ isi ga-adụrụ onye ọbụla ụbọchị eke ụbọchị orie ụbọchị abụọ ụbọchị nkwọ na ndị ihe onye anyị na-arịọ enyecha anyị ndụ ego ihe anyị ji elekọta ahụ anyị anya onye ha ada anyị mma. Ihe ahụ na-enye anyị aṅụrị bụ akụ na ụba ọ ga-amụ ụma bụ ebu site na mgbe emechaa ndị ichie n'afọ a ga-enwe mmaju kwuru mmaju anyị na-asị ka ị na-enye anyị akụ na ụba ekwere ka ndị mmadụ nara anyị ya ekwere ka ọkụ gbaa ebe a na-azụ ahịa ekwere ka ndị ohi cheta anyị ekwere ka ndị ọjọọ cheta anyị ihe anyị ga na-ahụ mma mgbe etu anyị si kwe ka ọ ga-eme ugbu a na mgbe niile ebighị ebi.